Igbo mama nọ ekelenu m unu na Bọlachi awụchila m ọzọ. Abụ m nwaada Adammadụ Igbo. Anyị ga-akparịkọta ụka gbasara ihe ntecha ụmụ agbọghọ Igbo ji achọ onwe ha mma. Nwa agbọghọ Igbo ọbụla na-amaghị ka esi etecha onwe ya dịka nkikara akwa n'anya ụmụ agbọghọ ibe ya. Ị chọrọ ịma agbọghọ chapuru achapụ, ile ya anya ị ga-ahụrịrị ka ahụ ya si na-akwọ mụrụ maka ihe ntecha dị iche iche o jiri chọọ onwe ya mma. Akụkọ a ga-egosi anyị ihe ntecha ole na ole ụmụ agbọghọ Igbo ji achọ onwe ha mma mgbe elu ka bụkwa ala ọsa. Anyị ga-ebido na ọtanjele. Ọtanjele bụ pawuda ojii. Ọ dị ka ihe eji unyi akwọrọ akwọ wee mee. Nke a bụ nke a na-akpanye n'anya. Ụfọdụ na-akpọ ya tiro. Ọ na-abụ ụmụ agbọghọbịa techa ọtanjele ahụ anya ha na-egbuke ka ọnwa. Ihe ntecha ọzọ bụ uri. Ihe ntecha a esi na mgbọrọgwụ enweta bara ezigbote uru n'ala Igbo maka na eji ya ese eserese ọnụ ma ọ bụ ụkwụ nwaanyị Igbo ọbụla ọ na-amasị. O nwere ike ite ya n'ahụ ma ọ na-eme emume alụmdi na nwunye ma ọ bụ ọ gawa mmemme ndị ọzọ a na-eme n'ala Igbo. Ejikwa uri edozi ụlọ ma ọ bụ ahụ aja ụlọ mmadụ, mana mbata ndị ụka metụtara etu esi akwanyere uri ugwu maka na ndị ụka na-eche na ọ bụ ihe ndị ọgọ mmụọ. Nke ọzọ bụ uhie. Uhie bụ pawuda, ọ na-acha uhie uhie. A na-eji ya akwado ụfọdụ ụmụ agbọghọbịa maka alụmdi na nwunye n'oge gboo. Etecha nwa agbọghọbịa uhie, ahụ ya na-akwọ mụrụ. Nke ikpeazụ bụ ayọrọ mgbaji. Ọ na-abụ nwa agbọghọbịa chọọ ịlụ di, anyanye ya n'ukwu, olu, n'ụkwụ ka ndị mmadụ kiriwe mma ya. Ọ na-achakarị uhie uhie ma ọ bụ na-acha ụcha. Mana n'oge ugbu a, ihe ndị a ejirila ike gbanwee dịka ihe ndị a gbara kasa. Ọtanjele, uhie ọnụ, uri na ayọrọ mgbaji eyirila uwe ọhụrụ nke mere onye ukwu ma onye nta jizi ha eme ngala ma na-enweta ezigbo ego site n'ịna-ere ihe ndị a. Daalụnụ ụmụafọ Igbo ibe m, ekelenu m ọzọ.